obodo na-enwelu udo obodo na-enwelu udo ọkwa vachile egbe ezinụlọ na-enwelu udo ebe ọbụla udo na-adịlọ nwanne m nwoke nwanne m nwaanyị njọ n'ụwa gwagodu m ihe ga na-eme ebe ahụ di na nwunye sekwu okwu ife izizi ọ ga-emefa abịa nna gbọgọrọ ụmụ ya seva na papa va na-egbube nọ na-ata mmusu ọgwa kafa gbagọrọ nna ọsọ nna gbọgọrọ ụmụ hapụ ya ebe anwa ebe udo na-adịlọ ego bekee ama nọ ebe ahụ ịma mfu m ebe ahụ mana biko dododo ka m werekwa ohere a na-ekene onye na-agụpụtara anyị egwu a chai udo dị mkpa ị na-agara mpaghara Naijiria ị ga-afụ n'ọtụtụ ihe na-eme nwee ike na-ajụ egwu nke udo a ka eji wee bata ihe omume nke taa ọ dịkwa mma udo dị maka na anyị na-agbasa ozi ọma udo ọkwa ịghọta ihe na-eme n'ọtụtụ ebe ị nọ nna na-enye Chukwu Olise ekele onwe onye gụpụtara egwu mgbe gara aga ọsị Yoruba ka o ji wee ego ya ọsịsị ọkpa etinye na ya na-ekene Chukwu maka nke ọ na-emere gị ebe ọbụla ị nọ udo na-achị ebe ị nọ ka ị na-ekene Chukwu maka nke ọ na-emere gị biko na-echetakwa ndị nọ n'ebe ụmụ ihe ndị ọzọ na-emegasị ebe anwa na-etinyekwa ha n'ekpere nke a ka ego bekee gị ji eje mbe gị ji anya ise gị ji abịazigwo mba na Lagos ji na-asị gị nnọọ were nwayọọ na-abata n'ihe omume nke taa mana ịmanụ ọwụ naanị m na-adị abịa mụ na onye onye si na udo ya dị udo adị onye si na ọma ndị agha fọtọkọ ya akwụkwọ ilu mmadụ anya ọ dị mma ngwa fọtọ onye ọbụla na fọtọ ha nwanne udo ga-achị anyị kwenyekwala udo ga-achị o mkpọ gị ngwago nke ikpeazụ a ọgwa gị onye a taa ka m na-agwa gị ịbịa nso ige ntị ndị chọrọ udo ga-enweta udo ịghọtago na even sef mgbe onye nwaanyị nọ n'elu ụwa ọ bata ebe ọbụla ọsị udo dịrị ụlọ ọrịa mgbe ọ ga-ngwa gị na so asị onye obodo mmụọ bụkwa pụta na ebe na-eme ihe ya wụya ọya ọwụ mpụtakwa ihe na-ekene onye ọbụla bụ udo dịrị ụlọ nkụzie na ngị nwa niile jugo na ọ na-anyịdo like this na ngị nwa ada ekwe na ebe ezigbo onye ala taa mgbawa gị isi onye sọ ngwa ike ụlọ da na ada ịbụ anyị ala na oyi esi amụ nwaanyị after you follow na bias day after set nga gị radio show Hot 93.3 FM anyị batago ka anyị mee ego obi ụtọ na anwa isi emelu gị every Tuesday, Thursday na Saturday sọsọ na Hot 93.3 FM nke ndị Igbo kwụbara aka wee nwe na Lagos nwanne ka isi wee nọdụ n'ụbọchị tata ọkwa ọ na-adaba mpa n'ebe ahụ ị na-ebuli achụkwadie banye ife afọ gị eri banye jampa wee wetago nwanne gbado anya dị ya nke ọ bụla ị na-eme dị mma jidesie ya ike nwanne ọ bụrụ na nke ị na-eme adịrọ mma mpa wepụ aka dị ya nna agwa gị ya okpu aka aka na-abụ ga awụkwa gị okpu aka ma ọ bụrụ na ị gbadoro anya mana ọ dịghị ya ememe na-asị gị nnọọ mpa onye asị jiri ka iji ma anọ ihe ọma ka ọ na-eme onye asị biko dododo rapụ ihe a iji n'aka ịma anọ ihe ọjọọ ka o ji n'aka gwasị ka anyị jee n'ime ka ewe ke ihe na-afịakasị n'obodo ka ihe gbasa ndị be anyị kwesị ka anyị kpaa maka ya taa n'ime nganga Igbo Radio Show si gị na ego bekee ga-ewetara gị nke izizi nọ m n'iru nke a na-asị na onye kachasị ekwupụtara Nnamdi Kanu nke a kpọrọ Ejimofọ apụtago nganga Igbo iwu bụ na anyị ga-ere ahịa ma ọsọ anyị ga-ere ahịa ya ka anyị ji na-asị gị biko ihe ọbụla ị na-ere bute ebe a maka nọ ebe a ka ọnụ gị dị ya ka na-emewe ihe gbasa n'ụmụafọ Igbo nganga Igbo Radio Show ka anyị kpọọ nke a sị gị na nke anyị na-ene anya ya ugbu a wụ ihe si n'ọnụ onye na-ekwuchitere Nnamdi Kanu kachasị especially nọ ya nwa na-ekwuchitere ya aha ya ihe akwa aha ya wụ Ejimofọ ka ihe Ejimofọ nọ na-ekwu na-asị ịjụọ m kwue na ọ dịkwa ka aka enwe nọ n'ime ofe Ejimofọ nọ na-asị na ka esi wee jide ọsọ wee jide ije ya vam dịka nke a na-asụ zọọ ya vam wee kpọnata Nnamdi Kanu site na Kenya wee bata na Nigeria bịazie n'olu mgbe a ga-ekwu maka maazị anọ na-ekwu okwu ya ihe na-ejegharị ebe niile ọwụ ndị bekee asụ na trending na social media na ebe ọbụla maka maazị Abba Kyari ofu na ndị isi ndị uwe ojii ka esi na-emezi ihe gbasa ọbara ya na hushpuppi ọlụlụ ya na hushpuppi alụ nwezi ka o si wee dị ịna ọ na-achụ m ka onye wu hushpuppi ma ọ wụ na ịma onye wu hushpuppi Abbas ka akpọga aha ya onye awụ ofu onye Naijiria nọ
na Dubai na mgbe gara aga ọ ka nọkwa ebe ọ nọzi ugbu a wụ US maka ọ nọzi nga mana ọ nọ ebe ahụ na-eme ihe ndị bekee ga-akpọ fraudulent act ma ọ wụ ndị be anya sị na yahoo ọ na-ama aka akpa nke ndị nnukwu ọwụkwa nke ụmụ pipipi ịmụ ihe ndị a so enwe ka kpọọ ya onye na-ama aka akpa ọkwa na onye oshi nke ọbụla sọ gị họrọ na ha na-abụ mana onye a na-asị na onwe ka ha na-Abba ofu onye isi ndị uwe ojii si wee lụkọ na ọ dịka alleged na ọ dịka aka Abba nọ na $1.1 million hush puppy na ndị otu ya zute na akpa ndị United States of America ma US mana ndị na-achọpụtara ndị United States ihe a ga-akpọ ha Federal Bureau of Investigation mana mma na-akpọ ha FBI maka ihe akụkọ mma na-akọrọ unu ugbu a FBI apụtago si na ha depụtara ihe gbasa n'aka Abba dị n'ihe hush puppy mee wete ndị Naijiria ndị si Naijiria si ka ha tụlee ya ma ka e esi kpọta ya nwụ Abba kpọbata US ka ọ bịa ka ọ satọ ọnụ ya maka ihe o mere abụ n'ime Naijiria ka ọ nọ mee ya nọ na US ka ihe a mee so ha na-asị na onwe mgbe Abba na hush puppy lụkọ asị ka akpọta ofu onye akpọrọ Kelly Chibuzor sokwa na-eme ihe aka akpa kpọchie apụtazịa Inspector General of Police anyị onye isi ndị uwe ojii na Nigeria Usman Baba wee sị n'eziokwu na o nwetakwara ozi na-asị ya na ọ dịka Abba na aka ya nọ n'ime $1.1 million ọ pụtakwasị na ọ chịkọtakwa ndị mmadụ si ka ha mee ihe nchọpụta iji wee fụ ọwa eziokwu ka ọwa sị mana ka ọ nọ na-ekwu nke ahụ onye isi ndị na-ekpechitere anyị ikpe n'ime Nigeria Malami ofu ndị na-alụ ya ọlụ pụta sị na ọ dịkwa ka ha enweta akwa ozi dị otu anwa na onwekwa ihe dịka ozi si na ọnụ FBI bata na tebụl ha na ha fụ ihe dị otu anwa na ndị uwe ojii sef onwe mgbe ha pụtara sị ha na ihe dị otu a dị nọọ ya nwa mere maka na ha nwa ihe ọbụla ga-agbasa ịkpọpụta mmadụ n'ime Naijiria kpọga obodo ọzọ na-esi na tebụl ha wee gafee mana ka ha fụbụ ihe a na onwekwa ihe ha ma ha ga-ekwu maka ya ejimọfọ pụta na-ekwu oke unu na-asị na unu afọ ozi dị otu a mgbe olu na nke Kanu onye ọbụla ji ọsọ wee jiri ije jee na Kenya wee kpọta Nnamdi bata na Naijiria o ruwe na nke Abba a na-akọzi akụkọ na-asị na ihe niile nwere usoro na a ga-eso usoro gbasa omenala Naijiria ya iwu Naijiria na ihe ọbụla niile ga-esogodo usoro iwu tupu afụ na akpọta Kyari wee kpọpụ n'ime Naijiria n'ihe a mere o ji na-asị ka okwu ọ dị ya ka ihe metụta ofu ndị a na-asị na a ga-eso usoro iwu wee mee ya ma o metụta ụfọdụ ndị ọzọ asị na ọ bụ otu ahụ eme ya ọsịsọ nje ngwa ngwa ma hapụghị ebe ahụ maka na ihe ejimọfọ kwuru maka ihe na-eme na nke gbasa Abba na Kanu nke anwa dị mana Kanu na-ekwukwe nke a ihe ọzọ nọ na-eme n'ime tupu ma jee na nke ahụ enweghị oke ka isi wee fụ akụkọ nwanne nke bụ eziokwu na nna achọ ikigodi like this na ịma na ị ga-akpọrọ afọ abụrụ ngwongwo ụmụazị $1.1 majọs welu calculator mee some mathematical expression ịghọtago na mụ akọọla onwe m nke ikpeazụ mana ọ bụrụ na ị observe ihe na-eme n'elu ụwa nke izi bụ na onye ọma Abba nọkọta sị na ego enyere ya mgba ego ọ nata Abbas hush puppy bụ ego eji wee kwala ya agbada ịghọtago na-ajụzi na ọnọzi na polisi nọdụkwa na tailoring nọdụ na fashion emesịkwa nke ikpeazụ ọ pụtakwa mgbe ọ fụ na ọ dị ka ndị FBI enweghị by terminal by junction na-asị nke anwụ ya elelo oje delete ya ozugbo na platform ya niile social media platform ya niile tinyezie na ọ nyelụ hush puppy aka wee recover 8 million naira na ya mere o ji wee arrest ya Chibuzor mana ịkọ ndị FBI kọ na ha na-ekwu na ya bụ nwa amadi nyelụrụ aka wee fụ na ebupụ Chibuzor n'ụzọ ka aka akpa ahụ achọ ịma n'ịntanetị onye ọcha ha chọ igbu chandum onye ọcha ha chọ igbu wayo ka o nwee ike ịgasịrịrị werere
mana abịa n'ihe maazị Ifeanyị Ejimọfọ na-akọwa na onye si wee chọta Nnamdi Kanu na Kenya dunatia na sisikwuo na anwa ọsịsọ ha ndị Abaki Yariova ịghọtago na ihe mụnwa na-ekwudebe dị bụ ịghọtago amala ihe dị mmasị mee onye aka ọ ga-ara m n'ọnụ mụnwa ame m kwumọchị ịghọtago amala ihe dị mma amala ihe meele Okeke si meele ya Okafọ ka obi dị onye ọbụla mma mkpọ gị ngwago eme nwata ka emele ibe ya obi adị ya mma sị ka anyị hapụ nke anwa ka anyị jee n'Enugu steeti ka ihe na-eme n'Enugu steeti gbasara ndị be anyị ihe anyị nọ na-anụ makwa na akụkọ nọ n'elu anyị ntị ewu na asị na mmadụ 9 ka egburu ofu n'ime ha nwaanyị dị ime egbue nwaanyị a wee gbukwe nwa nọ ya n'ime afọ ya na abọrọ nwaanyị akụkọ a jọrọ njọ mana mma akọ ya ka o si wee dị abọrọ nwaanyị afọ bupụte nwa nọ ya n'ime afọ wee gbukwe nwa awa mgbe egbuche nwa etukwesị nwa n'elu nwaanyị a hapụzie ya ebe anwa ka ndị mere ụdị ihe a ndị asị na-akpọ ndị na-achịgharị efi ka ebe nke a mee na mgbuji kọmuniti n'isi ụzọ local government area nke nọ na Enugu steeti ofu onye fụrụ ihe mere mgbe o mere si na ndị a dị naanị and ụfọdụ ndị ọzọ nọkwa n'ụlọ ọgwụ emeluchara alụ dị iche iche so maka ihe a gọvanọ Ugwuanyi Ifeanyị ewe onye isi Enugu steeti bụkwa gọvanọ na-ahụ maka ihe na-eme n'Enugu steeti pụta kpọzie ndị o tinyere n'ọlụ luche 68 si ha ka ama ihe a mee maka ihe a ọwụ ịchụpụ ndị na-ebe anwa kpọga ha ebe ọzọ maka ichekwa ndụ ha ka ha ma ka ha mee ya ihe awụ ihe na-eme n'Enugu steeti in fact n'Imo steeti ị ga-echeta na o nwekwa mgbe abakwa na-egbukwe ndị mmadụ n'ọlụ nke mezi wee tinyezie ndị mmadụ ụjọ n'ime alụ na ihe ndị ọzọ dị iche iche ka emekwa onye na-achị n'Imo steeti pụtakwara ya wụ Hope Uzodimma wee sị ka akpaa maka ihe a ka ama ihe ga-eme iji wee kwụsị n'ihe a maka na nke na-eme n'Enugu steeti akụkọlụlụ anyị ntị sị na onye a ndị a na-eme ihe ndị a sị na ha ga na-eme ihe a na-eme ya egwumegwu a na ọ gaghị akwụsị ọntị na Nnamdi Kanu pụtara sị na ọ gaghị eze ekwu maka ahapụ ndị Igbo eji ndị Igbo ejighọ ndị Igbo na ha ga na-eme ya ti olue mgbe anwa ma hapụzie ya ebe anwa so that gị nwa nwiyo gị gwa anyị ihe iche maka ihe a nke bụ eziokwu bụ na ọ bụ ihe ịgba anya mmiri maka na ọ bụla sọ nke a bụ izizi a na-anụ awakpo ndị n'ọbe ha maka na ndị n'ọbe ha ịnọkọta na be gị na mmadụ awakpute be gị gosi gị na ọ nwere ihe ị ga-eme gbukwuo gị n'enu ya bịakwa ọzọ nke akwụkwọ nke izizi enwebugo nke menụ n'ụzọ ụwa ọ bụrụ na icheta maka ụzọ ụwa masaka ọkwa ya mee sometime 2018 or 2019 mgbe onye isi aka na-achị Enugu steeti ruru ebe a bepụbela onwe ya kwabebe akwa gwa anyị mgbe a na o tinyekwa kọọlụ kpọọ Abuja gwa ndị Abuja na ọ nwekwa ka esi nweta intel na ndị a na-achị efi ya awakpo obodo anụnwa mee 1 or 2 matters enweghị okwu ha dịka m nara gị okwu n'ọnụ ndị nọkwa ebe anwa si na mgbe ndị uwe ojii bịara ka chịpụ ozu nwụrụ anwụ maka ihe mere na ndị nwụ n'ebe ahụ jụrụ ajụ si na onwe onye na-egbupụ ozu ebe a maka na nke mere mgbe izizi na ozu niile egbupụ na onwe bụ onye furu ozu anwa tụrụ ugbu a so na onwe ihe ga-eme ka ebupụ ozu n'ala ebe awa ifugo ihe a na-ekwu na mana sọsọ ihe mma atụnye na ya bụ na ndị na-achị ya achị amalụ m ka ha si kwado nke ikpeazụ maka na ọ dị ka ọsọsọ ị na-ekwe anyị nkwa ịgbanye TV ma ọ redio ebe ha na-ekwu okwu I want to reassure I want to assure I want to promise anyị nụbalị ya since ihe a na-ebe bebe tupu n'ime afọ agwakwu anyị na-etinyego ebube agụ na ndị ebube agụ bụ final na enwezi kịta na ihe a na-ekwu farmer headers clash na obego na ebube agụ otu awụ ezi ihe na-ebe ka na-ebe ọ dịzie kịta ka ọ ka njọ mana onwekwa ịghọtago na ọ bịala igbu m ga-egbu onwe ya nke m na-ekwu na ọfọ ka ọ bụ n'ala Igbo ghọtago na anyị akwadosikwa ọfụma ọtago onwekwa ka o si wee dị nne self defense abụla ihe ọjọọ ndị mgbuji saa anya mmiri maka na asị na nke awụ mgba nke atọ ọ na-eme n'ebe anwa onwe ihe ọzọ nwere n'ime ofu ihe ka na-akpọtụ nke anụnwa mee na Ebonyi steeti ka o mee na ọdị nso anụnwa mana ụnyaahụ ka ndị uwe ojii nọ wee kpọpụta nwa amadi anụnwa asị na ọ bụ onye Nasarawa steeti na afọ ya bụ Laru Isa na ọ na-achịkwazi efi na Ebonyi steeti
kedu ihe nwa amadi ya mee bụ na nwa amadi ya nụnwa jidere agadi nwanyị, a woman of 54 years, Mrs. Mary Okereke, ka nwaanyị si ugbo abata n'otu ụbọchị wee jide wakpuo ya, dinaa ya forcefully, rapuo ya. Ọbọsọsọ na o repụrụ ya, gbukwuo nwaanyị ahụ tupu aka ndị uwe ojii wee kpali ya kịta anọ. Ka a na-ajụ ya ajụjụ ụnyaahụ, ndị nta akụkọ na-ajụ ya ajụjụ dịka ndị polisi buputere ya. O wee sị na ya nwụrụ mmanya, na ya nwụrụ alcohol, na alcohol na ekwensu nọ na-alụ ọrụ n'ime ya ụbọchị ahụ ya melụ alụ anụwa, maka alụ ka o mere n'ala Igbo, idina mmadụ n'ike, gbukwuo onye nwaanyị nọkwa bie. Ọ dị very very unfortunate. Ndị polisi ekwekwago nkwa, ihe anyị nọ ebe a bụ sị ekwe nkwa na ha ga-akpụpụ ya ụlọ ikpe fụ na enyere ya ntaramahụhụ. Anyị na-enwekwa olileanya na na-ekwugo na anyị akpụpụ ya ụlọ ikpe, sị kpụpụ ya n'eziokwu, ala bụ ọnwa na otu echi niile nụkwa na ahapụrụ ọnya, maka na ihe anyị na-anụ in the past. Nke ahụ abụrụ ya. Ọzọ anyị na-anụ kịta anụnwa bụ na United Kingdom Development Study, nke anụnwa bụ ndị mba ofesi, ndị na-eme nyocha, apụtago wee kwuo na ala anyị bụ Naijiria bụ ndị nke na-agba ndị nke abụọ. Yes, anyị gba sekọnd. Ana ihe ege ntị ka ị mara ya, anyị gba sekọnd ya. Anyị gba sekọnd na ebe nni kacha gara ọnụ n'obodo ha. Ihe anyị na-agba sekọnd ya. Nke anụnwa bụ world rating, na anyị na-agba sekọnd. Congratulations Nigeria. Na-agba sekọnd ebe nni kacha wee gara ọnụ. Ndị na-agba first ebe nni kacha gara ọnụ bụ Syria. Nigeria na-eso ha ozugbo ozugbo n'ike. Ha nwa na-ekwu na nnyocha ha mere n'ala anyị bụ Naijiria na-akọwa na ego onye na-alụta n'ụbọchị ma n'ọnwa adịghịzuli ya iri ju afọ, n'ọnya ka Naijiria ji agba sekọndụ n'ebe agụụ na ebe ihe garala ọnụ, nri oriri, ebe nri na-eri n'ọnụ garala ọnụ. Nke a bụ nke si mba ofesi, ndị nye Naijiria second position. Asa relay race gbasi ike, jisi na ike Naijiria. Ịda na anyị nara azụ ma ọ na anyị bịara ilu, a na-eme relay race ma ị nọ na field ife ebe mmadụ na-agba ọsọ, gị nwa anaghị agba ọsọ, ị nọ na spectators seat, ị ga na jisi ike. Nkọwa anyị na-achọrọ ka nkọwa gị na-abụ na anyị overtake ka ya anachi ya azụ. Ka ihe si ka m kụzie Naijiria jisi ike, na-eje nụ unu na-eme ọfụma, jisi ike. Ọgwụla m n'ọlụ, anọ m abịa. Ganga Igbo abatago n'ihe omume nke taa. Si bata n'ihe anyị na-eme maka ọ gbasa gị, ige ntị gee ya ọfụma, ịfụ na ihe niile anyị na-akpọ ebe a ihe gbasa ndebe anyị, ma ọ gbasa ndebe anyị na-wepụ ya na Nganga Igbo radio show. It has nothing, masọ nke ahụ n'asụsụ bekee, absolutely nothing to do with us. Okay, ka ihe anyị na-akpa maka ya taa, a sị na arụ isi ike bụ inwe ego, asụsụ bekee, health is wealth. Na ị na-aya isi ọwụwa ma ọ malaria ma ọwụ nke ọwụra, biko ka ebe ya eje ọkwa ụlọ ọgwụ. Mana ndị na-eme ihe gbasa inye ọgwụ, ịgba ọgwụ, ma ihe ọbụla gbasa ọgwụ, asịgo na-eme agwa unu nke wee eziokwu, ngwa ọrụ anyị niile abago n'ime akpati, eweta ki wee tụchie akpati a si till eternity. Ọ dị ka na-asị mama baba iyo, papa o baba iyo. Ọ ga-adịkwa mgbe anyị fụrụ onwe anyị. Ndị awụ Resident Doctors Association of Nigeria, ha sigo ne anyị apatago akpati a wee debe ofu ebe, anyị ama nluzi ihe ọbụla gbasa agbala ọgwụ, enyela ọgwụ, elile ọgwụ, onye ọbụla chọọ n'uwe ya. Maka gịnịzi ka ihe na-emezi? Ha si na ihe elulu ha na federal government anaghị enye ha ihe elulu ha. Nọ nke a mere ha ji wee si na ha anaghị alụzi, na ha nọzi indefinite strike. Biko ama m ihe nke ahụ pụta ka bekee na-agbaji ise eze. Ị ga-enwegodo idea ihe ọpụta, inwe idea ihe ọpụta, mebi ịkpọ ịgwazi anyị ihe ọpụta. Mana ha si indefinite strike, ha pụtala wee nọ 10 days suspension. Mana si na nke ahụ national strike kwa pụta na nke ahụ wee sizi mba, nke ahụ adịzi ihe anyị na-emezi ugbu a wee eternally. Ya enwe ike na-asị ọkwanụ taa ka ha bido na-ekwu ụtọ anwa. Ọ ihe na-emezi anaghị awụ ihe anyị ga na-akpa taa n'ime Nganga Igbo radio show. Ihe anyị ga na-ajụ owu ka ihe a ga-esi emetụta ndị be anyị. Chetakwa na COVID, na asị na COVID nọ in town. Ma ihe ndị ọzọ, ndị nwere ike nọcha emergency, ndị nwere ike nọcha na-enidikwa ọgwụ, ị na-eje ụlọ ọgwụ regularly,
ọkwa ịghọta oge niile ihe ndị a na-emechasị apụta na ọ n'ime ha si na ọga anyị kpatakpata bụ ubu nwa bụ ubu na-adịghị aka nke apụta na ọ na-eje London iji wee kwado onwe ya jee chee onwe ya jee nee onwe ya anya ọ dịkwa mma ego dị mma ijide gị na-ene onwe gị anya ebe ọbụla ese ọji jee mana nke anwa na ihe ekwechara ha nkwa ego kwesịrị na-elu ha aka anaghị elu ha aka si nyewezi onye ọbụla ego kwesịrị na-elu ha aka level to level ihe ndị ọzọ so strike a ndị doctors abala indefinite tekwe na indefinite nke akwụkwọ bekee ka ọ ga-esi emetụta ndị be anyị makwa ndị ọzọ na-eje n'ụlọ ọgwụ nke a ka anyị ga na-akpa n'ime ka ewe nketa makwanụ nga n'Igbo Radio Show ọ bụrụ na ị na-abata n'ihe anyị na-eme na mbụ ịchọọ ka ịbata taa 08182 426591 nwunye onwe ihe ọzọ chọrọ itinye n'ime ihe ndị a na-ekwu maka ya tupu anyị ebido anaghị ekwugo na federal gọọmenti na-eme ha ide play ide show asị ha nọdụ na-anụ ha smile ka ese ha pikchọ ha na-ewepụta ese ka ha smile ya federal gọọmenti ewepụ kamera ewetago na ihe ndị dọktọs na-ekwu. Okay, so 08182426591 ọwụ na hold up dị too much ebe anwa biko si ụzọ ọzọ wee batakwa 070-800-51850 nke anwawo WhatsApp nọmba. Ehihie ọma. Hello ehihie ọma. Nwa afọ Adanne. Saa nwoke dị mma o. Maka iyo na-egekwa gị ọnọkwa ebe ahụ. Afrịka kele ọrụ na-atara anyị nnọọ biko mene ka Nnamdị Kanụ pụta ebe ahụ ọnụ serious mgbe paralaji. Daalụ nwanne. Nsogbu adịrọ. Mpagwa na ya afa gị na ọmịa. Onye Ijebode. 08182426591 aha ndị dọkịta si na ihe niile gbasa ihe aja alụ ọlụ anọgo n'ime akpati na ha akpọchigo ya si na onwezi ihe dịka na ha na-alụzi ọlụ till thy kingdom come ka isi wee fi ha ka ọ ga-esi emetụta ndị be anyị. Hello. Ndị nke anyị daalụ. Onye nke anyị nnọọ. $1,000. Yes sir, one and only. Obodo. Iyo. Oto. Ana m ekenekwa ahụ. Nwanne gbachapịa eso. Yes, ọ possible na-ekwu na ụmụ akwụkwọ VI na n'oge mgbe awa. Alọba ọjọọ. Ị na-epigharị isi Ikoyi ipio ba VI. Ọlụ ka ọ dị mma ka a na-eme nna ahụ. Na-ege na-azụ Black Maria ndị polisi. Ka mmapi ọsọ. Obodo anyị a na-asị na anyị nwa bụ sekọnd na ihe ndị kagala ọnụ akakwa na ime ya fest ka anyị karịa amara m mgbe ejiwe alapụla anyị gbaa ya nọkọta nnọọ alapụla anyị fest nnọọ na ebe ọtụ wọta a na-anwụ anwụ nkịta bụ mmiri nkịtị ọgbọkwa na ọdịka ọcha ebe a na-ebi ya a na-eri ya 100 naira amagoro m eligo m nri otu rie nri echeta amago m ego nepụ m n'aba yọtago ọfa ka anyị ga-anyị ka anyị gwabụrụ ndị izizi yọtago nsị ka m kwukwa na bezon ndị hesma Enugu n'Enugu ọkwa nnukwu ife anya mmiri o bika ọsọ onye omebe bịa ihe na-ama amala ofu a sị na ebulu ozu onye ọzọ dịka okwu nkwụ yọtago so abụ na Enugu steeti gọọmenti ga-amakwu ihe mee ya o and ihe ọzọ na-ekwu na ya bụ particular community ahụ anọ na ya ọ bụ na ha ga-amobilize onwe ha mee vigilant group nọ n'ebe ahụ ka ha dị active at least ihe ọbụla mebe like that ka nwee ike because na itin o gosigo na security adrọ and ihe otego ihe a mebe to the extent na eji wee gbugide gbuo nwa nwaanyị dị ime wee kpọbịa ya afọ ịmakwa how many hours eji eme operation wee bụrụ ya nke ịgbọkọta wee bupụta nwa iji gosi na fasiti the whole day wee mee the thing so ọ bụrụ na a ga-amobilize vigilant group nọ n'obodo ahụ kapa dị active at least nke ahụ nwebe ka afụgodo ndị nwe ike ịkpọ polisi n'oge ka anyị ike bịa rescue because adị m ekwu mmadụ ka onye a jee tekibe action by onwe ya ịghọtago because na onwe ike emechaa ya kịta na
report onye ebuli ya tinye onye a n'isi na ka ihe mee iji eburu ụzọ aghọtago onwere okwu gị kwụ ọtọ maka ndị dọkịta so na ha ada alụzi ka eke isi fụ mata ndị dọkịta si na ha ada alụzi kwamee gbadaba bikos na Naijiria obodo anyị a na-ewe ndị aka ya si na ọkwa ndị a bụ na mmadụ dị ndụ taa ahụ yọtago ọkwa ndị a bụrụ onye na-aya alụ dị ndụ taa bikos since ya nụrụ ife a ọkada gafere na akwụ mmapụ saịda moto gafere na akwụ bikos ị ga-akụ ya fetiri isi m yọtago na ibugodo alaba nkọ n'isi onwe nke ikpeazụ yes na ihe nna awa otu onwe m ịgafe m na akwụ ozugbo nkụda gafere mmegharị ka m na-eme ka mmadụ dị Hello. Okay, sorry. 08182426591. Possible, dalo. Ihe a ga-ekwu maka ya wo ndị dọkịta si na ha chigo ngwa ọrụ ha wee wunye n'ime akpati wee kpochie akpati a. Icheta na ka possible nọ na-ekwu iya ọya ọkwa ụlọọgwụ ka iya eje. And ọtụtụ oge ndị mmadụ na-enwecha appointment ọwụ na-asị gị na ime ọnwa na ị ga-abịarịrị ụlọ ọgwụ like 4-5 times. Abịapụta sị na akpọchigo akpati na onwezi ihe dịka na a na-alụzi ọlụ nna kekwana ka ị ga-eme ịma na ọgwụ ịma anya ọgwụ kekwana ihe ọzọ ị ga-eme ihe a na-eme ndị private hospitals a na-eli mmadụ ncha. Hello. Hi, ihe ọma. Hello. Anyị na-anụ gị sa. Na ara gbara netwọk. Hello. Mba ala ma mgbe ya nwere ọdịrọ possible. Ka o mechekwa wee gbaa the network last 08182426591. Ọ bụrụ na ala na-agba network si so ụzọ ọzọ baa n'ime WhatsApp nọmba anyị ka izitela anyị ozi ebe anwa 07080051850. Ọkwa na ụzọ anwa achịrị echi na ọ dị ka ọ naghị ekwe gị iso jee na Facebook anyị ka izitekwala anyị ozi ebe anwa Nganga redio ebe ọbụla ị chọrọ anyị nna ma ofu ụzọ ekweghị osiso ụzọ ọzọ dị. Hello. Hello. Hi. $1,000, baby. Weta onu gị. Enyekere poto mmọnwụ pụrụ apụ. Anyị na-ekelekwa gị nwoke ọma. Ana m anụ iru na-ekwu maka ihe n'ala Igbo ime na asụ Igbo nọ ndị na-acha n'ala Igbo ha dị serious ndị na-acha Southern Eastern Governors ha dị serious mana mpe gwabekwa ya afago oge afọ m meza Osinga onye nganga Osinga nke nganga aha ga abalụ Osinga n'ime nganga na rhyme Osinga n'ime nganga gwara agaje jelili nwoke ọma ndị na-acha ya n'ala Igbo anya ha dị serious na-esọsọ oke jegwu maka nke Nnamdi Kanu onye obodo ahụ bụ Sunday Igboho eji ndị obodo ahụ pụtachịpụtara ọkpụ na-aga maka ya ka agbapụta ya na ndị na-achị ya n'ala Igbo gbachara nkịtị ya bụ ihe na-eme anyị esi anyị n'aka n'ala Igbo oke nke na-ekwu na egburu mmadụ na egbu nwaanyị dị ime na ndị ọzọ merụziri ahụ n'Enugu steeti ebe Nsụka ọ bụ na gọvanọ enye ha ndị herdsmen rum chansị ọ ịga-arụ ụlọ n'Enugu steeti ọ dịsa ahịa na-eme ka anyị chukwuzie gị kịta anụnwa maka ndị dọkịta ndị nke nọ straịk kịta kedu ka isi wee fụ nsogbu ha nọ asịkwa ngwa na ndị dọkịta ha dịkwa right na da straịk maka na a na-enye ndị senators ka ndị House of Assembly hardship allowance 1.1 million. Ọ dị ka ilubugo na National Assembly. Ọ na-study ya. Ọ na-amụ ya bụ. Ọ dị ka ilubugo na awe. Gị nwaka Jesu, mi na-ejeje nna anyị. Ndị kwesịrị inye data allowance hapụ ndị na House of Assembly.
Daalụ. ndị ọzọ ka kwesịrị ndị iji na-eleta ude anya ha bụ ndị ndị ise ji anyị na-enwere ife na-arụ anyị. Daalụ. Osinga n'ime nganga. Osinga nwere nganga. Daalụ ezigbo na mma nwoke mmadụ. ọma. Osinga n'ime nganga si na ihe a na-eme anyị o lụtara m ofu egwu. Ihe na-eme anyị si anyị n'aka, si anyị n'aka, si anyị n'aka, ihe na-eme anyị si anyị n'aka. Egwu eji anata ụlọ ekpere. Oh God. Agbasa so. Chai, na Oh. Mana asa ka m gwa gị nke bụ eziokwu. Because na one of ihe ndị doctors na-ekwu bụ na hazard allowance ha bụ 5,000 naira for a month. Ya na afọ niile ha na-ata ma COVID-19 na-anụ nwa ịma na ndị doctor bụ ndị nọ n'ilu enwe ike ibute ogbuo ha. At the end of the month, iwelu 5,000 naira tinyelu ha n'elu ụgwọ ọnwa na-akwụ ha for hazard allowance. Dịka Osinga kpọkịta si na ndị National Assembly na-eli millions. Yes. Anyị ma na enwekwara new version of COVID-19 n'aka nọkwa. The third wave. So ihe niile anụnwa bụ ihe ha na-esere anya wee sị mba nọdụkwa n'enyi ọnwa ndị nke aka ji ụgwọ maka na ụbọchị National President of Resident Doctors na-ekwu okwu ọ sị na in some states and in some region na federal government akwụbelu backlog of salary up to 7 months to some of their members. So ị na-ajụzi onwe gị kedu ihe bụ nsogbu ndị nọ na gọọmenti kedu ihe bụ ebumnobi ha asịkwa na ihe anyị nọkwa na-achọkwa asịkwa na ka gọọmenti fichepụ iwepụ house officers na NYSC doctors na-abatakwa na-enyetụ ha aka n'ụmụ ihe ha na-eme n'ime ebe anwa sị ka anyị bụrụ oke a first tupu anyị aga n'iru. Hello. Hey, onye ọma global onye ntọkọ enyi ka enyi international mkpọ gị ngwa ya onye bending corner ego nwa nwoke ọma adị mma o gịkwanụ good onye nọ sken nọ sken ebe kwue nọ sken ọkwa ya ba ka esi na-abata Bariga. Orile. Okay, Orile. That's good. Yes. No. And the cake also added that way now. No, I don't know. Bagani Lutiela on Mako guy. Nah, this Nigeria, I thought you know. At the time. Every day, Sashi. What was the man about to go there? Nah. Apa join na Juku. Nah. Come that I mean, na Enugu State. Come on, you after that, security agency. Every day. So when you go Gwimo, you go Ebonyi. When you go Ebonyi, you go Enugu State. Nah, what has come over there? So good. That's coming in. Ụlọ anyị ga na-ekwupụ na-enwe olileanya na ọta aka ọ dị njọ ọ ga-adị mma nwanne maka nke ndị dọkịta kedu ihe ị nwere ịtụnye na ya na ọrụ mmadụ tinye ọnụ ebe ahụ oke ọlọ ka o si gbasalụ gị ọkụ ya nekwago arụ ike bụkwa nke mmadụ niile ọ gbasakwalụ mmadụ niile maka amụlọ ya mụ onye ọ ga-abụ echi niile mana onwere daalụrụ nne nọ skin daalụ maka ịbata ihe mmemme ya taa Ngangibo Radio Show Hot 93.3 FM 08182426591 08182426591 mana ọ bụrụ na ọ nwere ka o si enye gị nsogbu ịdọnye ilu na Facebook anyị Ngangigbo maọbụ ije na Instagram zitela ya ozi Nganga Radio anyị ga-agụpụta ya ebe a. Hello. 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 Hi. Yeah, sorry, I'm Oyeka. Oyeka, ịbata bụ ka onye buru batrị ya nchọba ese ọ gaghị chenji isi batrị gị. Oyeka no. Ezigbo mmadụ odenjinji ịkali gị egwu taa agbakọta abụọ mkpọ amechemeje bụrụ na mere gọvanọ ndị isi niile gọvanọ niile na-eke mmanya ha niile na ị na-eche adịfụla si were mere dịfo gọvanọ mara m ya chịta anya ọfụma ọgbazi eji onwe m eme na ekwugo nka gọọmenti m ga-adị were nọ nke Naijiria ka ọ dị whole South East ọhịa m na-azụ amaghị apụ anya mmadụ ọkọ ọfụma anya nwere gọvanọ na data anya atọ so ị na-eme ibidogo olu campaign now
Chikalu, under 1, 2 or 3 days, akpọrọ ya Nigeria. Mana onye be ha na onye ka ọzọ na asịrị na yes for through process. Maka esi akpọpụ ha eme mmadụ arrest from Nigeria to another place. But all these members from another place to Nigeria. Udo. Ngwa onyi na nke ahụ itinye ọnụ nke a dị mma kịta anụ ihe gbasara strike a ndị dọkịta gba abụbụ ọrụ ka isi wee fịa kedu ihe iche maka ya strike ahụ abụgoro strike ahụ because even Thunder nwe strike because na amụga m ibe awa dọkịta na awa ndị ele anya ndị asụ a na-agba strike na karịrị Thunder nwe strike na ele na amụga m ibe ha na-abụ onye ọbụla ha gbata a na Thunder zụwa ndị agbakara ibe nna nwanne ịbụ ezigbo mkpọfe mụ ewedigo olu gị aka ịnụ mpaka eziokwu ka nna agwa gị mụ achịpụgo olu gị aka nwanne Alụike bụ nke onye ọbụla biko ndị be anyị ka anyị bụrụ nke ahụ ebulu n'uche alụike bụ nke onye ọbụla maka ihe m ji ekwu na-awụ ma onwe onye na-ekpe ekpere ka alụ daa ya mana adịghị ama awụghị ha na-akwado onwere ike ọ bụrụ malaria nwere ihe ọbụla ka o nwere ike ewu so doctors a ị ga na-asị na ọ gbasa gị ha oke ngwanụ 08182426591 akara ekwentị anyị ọwụ na nke awa na-akpọchi na ụzọ adịghị ebe ahụ 070-800-51850 WhatsApp nọmba so ozi ka ị ga-ezite ebe ahụ. Hello. Hi. Ezigbo nna anyị agbalụ gị share touch weli ọsọ ihe na-akpụkpọ m na-akpa afa m na nganga Igbo anyị na-akpa afa ya ke story nọ n'ime ya biko ke story nke nọ n'ime ya anyị si na a na-akpọ aha gị ke story nke nọ n'ime ya Lagos kwa dị ama ama na second onye eru ka mma ifu nna okay ada ama international nekwa onye afa ga ịkpọ na-aba afa ndị aka na-abọ ya awụ ofu aka ndị na-ama aka akpa n'ịntanetị ebe anyị kpọnye afa ya a na-achọ gị achọ na ndị azụ na-anụ onye ikwu na-ekwu na onye Hausa dọrọ mee enjoyment n'enye okenye na ịkpọrọ ya enjoyment ịdị na nwaanyị ka ịkpọrọ enjoyment ịwakpo mmadụ n'ike ka ịkpọrọ enjoyment ada ama ama anaghị amacha ada ama ama aka njụkwa gị ọzọ yana ma onye wakporo nwaanyị ka ị na-asị na enjoyment nwaanyị onye ọzọ kwa agadi nwaanyị mmadụ gbukwuo ya ka ịkpọrọ enjoyment ndị ọzọ etinyegoro ya maka onye abụ oke azef o mere ihe ọjọọ mgbe o mere ihe ọjọọ o mere ihe jọgburu onwe n'ebe ahụ o mere ife azef ọkwa ma steeti ka o mere ife ahụ nwanne maka oge anyị maka na oge anyị na-agbapụ ọsọ tinyeziere anyị ọnụ n'ihe gbasara abụbụ ọrụ straịkị ndị dọkịta gba ma nke a adịghị mma atọ maka ọdịrọ mma na gọọmenti kwesịrị ịnebi anya ma gọọmenti kwesịrị ka o chie echiche ọfụma ka gọọmenti chie echiche ọfụma daalụrụ nne nwanne m ada ama ama international ada ama ama worldwide ezigbo ịgba gbagbam were ya eso nna nọdụ mma nwanne nọdụ ezigbo mmadụ azọ mụ na igbo onye na-akpa n'uru na Naịjirịa na oge sọ mụ na ịbala uru na Naịjirịa daalụ maka ndị ọzọ ka ndị ọzọ nwee ike ịbata daalụ Ngagi Radio Show Hot Night 3.3 FM 08182426591 08182426591 ọ bụrụ ugbu a bụ ka ị na-agbanye igwe okwu gị cheta na ọ ka bụ na Ngagi Igbo Radio Show na Hot 93.3 FM every Tuesday, Thursday na Saturday nwanne anyị na-ewetara gị ihe mmemme asụsụ na omenala Igbo ọnọdụ ya Nganga Igbo igwe ngwa ọlụ ha nọzi n'ime akpati to be a man
ọwụwa a small job ọwụwa obele ihe anyị ji na-akwadokwa ha na-asị ha jisinu ike n'ọlụ unu na-alụ na ọ dịkwa izi ka anyị na-ebukwa okwu ndị na-abatasị. Hello. Udo na-achị ehihie ọma. Daalụ. Oh no. Ka onye anyị na ya na-ekwu. Pounds and dollars. Okay. Papa. Ọkwa nne ya na ije ọsọ na observe ife mụnwa na-elikwa tinyezie nọ nke ị na-eli. Mụ na agaghị azọbasị diet maazụ. Mụ na agaghị azọbasị my diet. Na-efe dị mma mpa. Onye ka anyị kere? Ama m nọ Chibuike ya mụ onye ọma Chibuike ya mụ dị ya. Chibuike nwa. Udo dị. Ọkwa Lekki ka ị nọ? Aja. Yeah, okay. It's true. No. The doctors na-anaghị alụzi ọlụ. Ọ dị ka ijikọta wool fọchint. Ndị na ịbatazi n'aja anyị nke na-emesi kịta Abana eji m spaghetti machete m. Ike ịkọ Nigeria agwụgo yi. Ike akọ ha agwụ ma isi otu go anyị mara. Onye na-ana ebe ya nna anyị kama ngwe. Anyị ya na-awachi. Ndị dọkịta ka a na-agba ha gbagosira gị ka ọ dị na-abụ. Ọ ihe ọma ka ọ bụ na. Nọ ihe ọma ka ọ bụ. Good news na. Na-enyokwa gị enyo. Ya ka anyị mewezienu celebration. Ana m eje na gọọmenti ọtụtụ ejime okwute. Mana ịma na onwe ndị na-enwerula ego ije na private hospital. That was ha na-evotu ndị ike Buhari na ka abanye na ha jisọs nwa ha chụta na ọmatụ nke ọ bụ na ọta adị na-eje ebe a masị na na-ejere ọpụ ịzata otu ọgọdọ ebe ihe na-eche ebe na-eje private ka anyị na-eso ka agbasara na tala ọtọ na biznes nke na biznes Nnamdi Kanu ka ọ da na biznes ụlọ. Daalụrụ ndị ma na uche onye adịghị njọ n'isi wekwu na ịdị hapi onwe ndị ya batakwasị na ha adịrọ hapi na ọ na-ewute ha anya ka o ji bụrụ uche onye adịghị njọ opinion poll. Okay, possibility. Daalụ ezigbo. Ịbụdaga kpọkịta na-akpọ ka afọ daga iji adị ama gbadaga ngafe ya zuo. Onye ka m gwa gị na uche onye adịghị njọ ịghọtago na isi ọ na-akpọkwa dị ka ekewu na ihe makwa nwunye mmadụ n'ike bụ njọ mmejikọ ọrụ. Okwu ya ka anyị na-ekwu na uche nke ya uche na o si wee ghọta mana enwere ka o kwuru on Tuesday nkwa ejise m akụkụ nke ọgọ na nwa kedaga ka nweta na Lekki ebe ọ nọ ngafe ya butuo ka abụda olubere na nke ịnweta mmadụ o butuo no demokrasi uche ọchịchị onye kwuo uche ya ịghọtago. Ego oyibo gwa ibu nwoke bụ ugwu na ọta gwa isi ala plan Nnamdi Kanu na ọta. Okay, sir. Tikwala ya sa no ezilie. Yes, sir. Ọka okwu ebe ị na-enweta obi aṅụrị ebe anyị na-enye gị obi ụtọ ihe gbasara gị gbasara nganga Igbo ihe metụrụ gị metụrụ nganga Igbo si ma ọ gbasara gị ma metụrụ gị onwe biznes anyị nwere ebe anwa ome nke a mere anyị ji na-asị gị bata n'ime omume anyị nke taa ka itinye ọnụ ihe ọbụla asọ gị ọkachasị nke anyị na-ekwu maka ya wụ ihe ndị dọkịta na-ekwu amalite na Mọnde si na ha anaghị alụzi n'ihe niile na-aza ngwa ọrụ ha nọdụ n'ime akpati ka ihe iche na ihe a ga-eji emetụ ndebe anyị. Hello. Ezigbo nna ahụ. Anyị pịl. Anyị ebeelụ ga-akwa alịlị. Nsala iji wali anyị sọ miu nwanne maka oge anyị nataba maka oge. Ezigbo Palace na Ogun steeti ọkwa ya nwanne. Nwanne ebe niile malụ mma n'elu ụwa mkpọ ya ngwa ya. Anaghị unu ekwu ahụ na-ada ya nso sị ka m tinyelu n'ọnụ. Okay, nụbele ya anyị na-ekwu. Mgbe ihe anyị na-akpata ata bụ maka strike ndị dọkịtọs ụgba ha si na ha arụjugo na gọọmenti adịghị enyelụ ha aka based on na adịghị enebe alụ dị amata asa anya so anyị na-ajụ ka isi wee fụ ọnọdụ ahụ.
Adekwa ma agwesi na apụtụ ndị ahụ ụgwọ anyị ahụ. Adịte. Awe kenere anya ọtụma. Anyị na-anụkwa onu bebi o. Sikwa bebi na anyị na-ekene. Aka kwa nwa ụlọ ahụ bekwa ọga. Aka nwa ụlọ ahụ bụ ọga. Ofi ya ka anyị na-ekwu na ịma na ọ nwere ndị bụ nwa ọrụ ma nwa bọị ka ọga ma nwa bọị lugolo ihe eji ọga eme. Ezigbo nwanne nọdụ mma o maka oge a nọdụ mma o. Ọkakwa nga gị were resho na 103.3 FM si gị bata kitinye ọnụ ihe anyị na-ekwu maka ya ọnwụ n'ụzọ ahụ akpọchiri akpọchi enugo ya biko baa n'ebe ọzọ anyị ka na-echekwa ozi unu baa na Facebook baa na WhatsApp nọmba anyị 070-800-51850 bụ nke ya eji nweta anyị na WhatsApp ezitela anyị ozi ọnwụ na Facebook ị chọrọ ije nganga redio enwetakwa anyị sitela anyị ozi ebe ahụ mana ọnwụ na ị chọrọ ịkpọpụta ka itinyezi ọnụ 08182426591 kere onye n'ebe a. Hello, Ihoma. That $1,000. One and only. It's a random. Okay, Kime. Oh, $1,000. Oh, Tonya ni ane ku makia. Tonya ni ane. Onye Ima? Oh, Ima no. It's in Barega na bu. Man no. Ke hiche maka ndị doctors. Okay. Ikenga. Ezigbo nnọọ nwanne daalụ ezigbo mmadụ nnọọ maka oge anyị agbagotego gaa n'ilu ndị dọkịta gba straịkị onye dịkwa ha mma ọsọ ebe mmadụ ji arụ kwesịrị ma ọ bụrụ na ejisi ọrụ ba n'ahịa azụ nwatakịrị ga-azụ oge na-ada ji mekwa na ihe na-akpagbu ya ịkọwara nwatakịrị na ndị gọọmenti akwụbeghị ọgụ ụgwọ ihe ọ chọrọ ịnụ mba ọ ka mma na gị na ala abụọ na ya azụ na ọfụ na o nwere ebe igwe karịa ihe nke wa pụọ maka nwere ihe ejiwa mana ndị na-achị anyị na obi na-agba ọkwanụ mmadụ na adịs Naijiria onye gbasara ha rute ndị ha na-achị isa ha mawa onwe ha asị na onwe ha ka mma onye arụ ya ọjọọ bekee ebe ha na-akwụ ndị dọkịta ụgwọ na-emete ndị dọkịta ga-epiriti ihe nwere ebata ndị na-acha na-anwụ n'ofu n'ofu ọ baghị uru ike Naijiria agwụ okpuru mmadụ biko na daalụ nwanne m nwoke daalụ mma nwoke dị mma daalụ oke ebe a ka anyị ga na anyị nwere ozi ma ozi adịkwa anya makwa ma anyị ga-ebukwa okwu ọzọ maybe like 2 more tupu anyị abịa lawazie mana icheta ihe m na-adị agwa gị si ịbata na ihe me nganga redio ọwụ na phone benz ya igwe phone na-akpọchi zite anyị ozi ofu ụzọ ekwe ọgịga ga-eso ụzọ ọzọ wee batakwa n'ime nganga 070-800-51850 nke ya eje ezitela anyị ozi makwa na ije na Facebook anyị zitekwala anyị ozi nwa niile anyị ga na-agụkọta ya ebe a si ka m nene ma onwe ozi batagoronu oke onwebe si ka anyị buruzie oku hello nke a nwaanyị hello Ihoma no good afternoon onye anyị na ya na-ekwu Mmesoma nne gbapụ ya ọsọ na anyị nwezi 2 minutes a na-ekele ụlọ eke daalụ nwaanyị ọma nwaanyị ọma nnọọ nwa ọma ọnụ gị bụ mmiri ihe chọrọ isi ọnụ maka ihe asịnọ mere n'Enugu ọ dịkwa njọ ihe ndị na-achị ehi na-eme mmadụ egbuo nwaanyị mmadụ na onwe ya so ndụ Ifeanyi Ugwu anyị ihe mekwukwa onye kwụsie ike ka ndụ o tiri n'ọrụ ka ha mara ihe ha mere ya bikos ihe ha mere this woman emenugwu ya nwanne nwoke nke awụnọ maka egburu ya ọ gara ọ na-ete ụgwọ so every 7 o'clock na mgbede ọ ga-agachekie ihe ọ na-ete so dadi ọga na-achị eji ego so ya na ndị ehi ugo n'ụzọ ndị ehi mpụ ha na-agbago n'ike ya na-agbanata agbata so ejidekwa ya na mesin ya wee ya ọtị ha hapịa dịso ha na-asụrụ ahụ ka ndị ahụ ha ndị ji awụzi ka ọ na nwaanyị ọma
nwaanyị ọma ọ kakwa na-amasị anyị ịga n'ilu ka anyị nụ akụkọ anụnwa ị na-akọrọ anyị ọfụma maka ihe metụtalụ ndị Igbo niile mana asịghị anyị pịakọọ ka anyị naba daalụrụ nne Mmesoma o ụbọchị ọzọ ya abatakwazi ka ị nwee ike ịkọrọ anyị ihe anụnwa ọfụma o nne. Daalụ. Ihe mekwukwa na straịkị dọkịta m gbara biko ha na-ebido ọrụ ha na-ene ndị federal gọọmenti anya a ka bido n'ọkwa ha wụ na amajiji ndụ without them n'ụka ha ebe ịma na anyị anwụsigo nna Chukwu eme nkwe ka o luo mgbe anyị anwụsịsị. Daalụrụ nne nwaanyị ọma. Nwanọdụ mma nwaanyị ọma daalụ o. Ebe a ka anyị ga-awụsị ya taa maka ekele ọla eke oge abịago mgbe anyị ga-asị unu bye bye. Ọ ga-adịzi Satọde mgbe anyị ga-abịakwa ọzọ wetele unu ihe na-enye unu obi anwụle na obi ụtọ. Biko tupu mgbe ahụ onye afụrụ taa ka afọ ya echi aha mmụ ego bekee gị jeje mere iji anyị isi na-asị gị biko nọdụ mma o. Afa ndị ya ada anyị bụ nwa iyo chọọ anyị n'ebe niile ị ga-enweta anyị ka emesịa. Nganga Igbo.